n'anya ka m gwa gị nwa bụ onye mmadụ ya bụ mecha content ije na under the comment section na talk rubbish. Ị na-talk rubbish na ọdịzi. Ọ bụ na ọdịzi menụ nke gị nọ. Menụ nke gị tinye ka ama na mmadụ ya view ya. Ka ama na mmadụ ya like yourself. Mmadụ ya emecha content ije ebe a na-akọkasị. Si ka ife onye a na-akọ na ife ọ na-akọ nwere isi. N'ife ọ na-akọ na o nwere isi na o nwere ife ọmakọ. Odo na ife na-ebu bụ anya ọkụ. Anya ofu ife na onye a gabago viral. Na ọgbọgbọ mmiri ihu akwụkwọ na olibego ego. Iwu a na-asụ gị. Ọ bụ na ọ dị izi mee nke gị ka ịfụ. Mee nke gị ka ịfụ ndị ufu obi. Ndị mpi anya. Ọnụ kọrọ ogiri ọ na-emecha ochara ogiri lacha. Imere aha Joseph si wee ụmụnne Joseph si ọka nlọ si wee kpọrọ Joseph isi ala. Etu a ka ọnụ bụ ndị isi na-akpọ ndị content creators isi ala. Ndị osimi, ndị ufu obi. Ụfọdụ ihe ha na-ekwu na-abachi unu n'ime ụdịrị ife unu na-eme so unu afọ unu. Kama ihe asị na ihe ọ na-ekwu n'okwitere ijebe na comment rubbish. Ka ọ wụ n'ime isi ihe ọ na-eme. Ka m gwa gị bụ onye bụ ndị content creators. Nke ị na-emesi ike. Ọ matter of time. Ịrashi ebe ka ọ bụ ndị Nsụka. Maybe enjoy. Ịghọtago? Ọ na-afụfa. Ị na-aga more viral. Nwa ga-akpọgba gị. Bịa ebe a na-ewetara gị invitation. Bịa ebe a ka ị meere anyị ife a. Bịa ebe a na anyị eriri gị ebe a. Mmadụ emeghe gị celebrity ma ọ nweghị celebrity. Rapụ ndị ụchụ. Ọ ndị ụfụ anya. Ọ na-asụ họskọs n'ime kibe gee. N'ife abatara go. Enya na fantị. Ịghọtago? Ndị chọrọ ikreti kwa. Ịchọ ịmara ife nnọọ inwe talent wepụta bịa n'iru akwụkwọ. Facebook na-akwụ ụgwọ. Instagram na-akwụ ụgwọ. YouTube ya pụkaichara n'ụgwọ. TikTok na-akwụ ụgwọ. Gbafa nkịtị. Ọ bụrụ egwu ka ị ma agba na-agbasi ike gbapụta ya. Ọ bụrụ Igbo ka iji eme nke gị mesie ike wepụta ya fụba ha. Ọ bụrụ oyibo English wepụta bịa. Nke ọ bụla ị na-eme ya. Ọ bụrụ na ị na-esi site gị ike. Ọ bụrụ na ị na-eme na-ewepụta ya. Nwa obere oge lachaba aka. Ịrashi ebe a. Imebe enjoy hapụ ndị ụfụ anya. So far ị na-eme ihe na-ada ịta. Ị na-ekwu okwu na-ada ịta ndị mmadụ na-esi na ya amụta ife. Ụfọdụ okwu ahụ ị na-ekwu a na-amụtakwa ife na ya. N'elu esi comment ride on jisi ike ọ ya ekwukwa. Ọ na-amụta ife. Ụfọdụ bụ ndị ahụ ị na-ekwubu ihe ha na-enwe ọ na-afọ ha. Ọ na-amaka gbara ha ebe o bere. So ife ọ bụla ị na-eme na-emepụta ya na-emesi ike. Ada na mba hapụ ndị discouragement. Ndị mpi anya. Ndị anya ụfụ. Ndị imi ọzọ. Lapụfa mebe ife ị na-eme na-emesi ike. Ị ga-enjoy. Ị ga-aracha aka. Ị ga-arashie. Ịghọtago?